Otu aka m si anabata unu na nke tata na kpakpando pụrụ iche ebe anyị nọ wee na-akwalite omenala n'ụzọ pụrụ iche. Ekelela m onye ukwu, kelee onye nta, na masị na ọ ga-adịrị ndị Igbo niile mma ebe ọ bụla nọ wee na-ege m ugbu a. Asị m nke onye chi ya zelu ị na-ezekwara ụmụ ihe a niile na-eme, ị na-edebekwa aka gị ọcha, na-asa aka na-edebebe gị ọcha, ị na-ezekwara ndị mmadụ, maka na ihe a na-eme ugbu a bụ onye nọrọ na nke ya, maka na ụwa bụ onye na chi ya. Ka gị na chi nke gị nọrọ na-ayọ Chukwu kere igwe na anị ka o wepụrụ anyị nrịanrịa a si China wee fee ụwa niile. Ha kpọrọ ya coronavirus, wee mesịa si na ọ bụ COVID-19. nke ọ bụla ịkpọrọ ya, ọrịa a na-ekwu maka ya onwe ya ọgwụgwọ ma ọlị. Ugbu a ndị ọkamara ka na-esi imi n'ala na-eme nchọpụta dị iche iche ihe a ga-eme ka e wee were ihe a ga-eji wee chụọ ya, gwọọ ya, mana ka ọ dị taa ewebeghị ihe a ga-asị na ya bụ ihe eji agwọ ya, nke mere na onye ọbụla na-enejeziri Chukwu okike, Chukwu kere ụwa, Chukwu ukwu kere ndị Igbo ke ndị ọzọ. Ya mere anyị na-eji asị dịka o si dị ugbu a, ndị ọchịchị, ndị na-achị na-asị onye ọbụla nọrọ na be ya. Ọ bụrụ na iwe ihe gbara ọkpụrụkpụ maọbụ ihe na-emebi emebi nke ga-ebupụta gị ama, biko nọrọ na be gị. Ịpụta apụta, imetụ aka n'ihe dịgasị aṅaa, ịsachasị aka gị ike, jiri ncha saa ya na mmiri na-agbọ maọbụ mmiri na-ekwo ekwo, ịsapụ ya, ịsachasịa ya. Ma inwe ihe mmiri n'ebe ị nọ, ịchọnụ mmanụ na-egbu nje nke a na-ete n'aka, itesesịa ya n'aka gị nke ọma nke ọma, were na-ezekwara ebe ndị mmadụ nọ n'igwe. Ejenela ebe ndị mmadụ nọ n'igwe, ekwela n'aka, maka na anyị chọrọ ka ere ndụ, ka anyị niile dị ndụ, maka na ọ ga-adịrịrị anyị niile na mma. Amakwana mmadụ maka ọdịna. Ekwekwala ka ịdị ka ijiji. Ịma na ijiji na-isi ike maọbụ ntị ike na-eso ozu ana n'ili, nke gị agaghị adị otu a. Ịmara ihe ga-eso okwu maọbụ ihe ga-ebutere gị nrịanrịa emene ya dịka ọ dị tata. Biko dododo, ọ bụrụ na ịbụ ọgaranya, iso n'ọchịchị, ndị mmadụ asịrị apụta na n'azụ afịa ha n'ebe ha si eweta ihe ha ji amịchapịọm asịrị anọzina. Gbasie mbọ ike, mara ka a ga-esi wee na-enye ihe ha ga-eji wee na-amịchapịọm na-eri nri. Ọnụrụ ube nwanne agba n'ọsọ, maka na ihe a batara ọ na-eme onye ukwu. Ọ bụ nrịanrịa na-egbu onye ukwu, na-egbu onye nta. Ọ maghịkwa nwoke, ọ maghị nwaanyị. Ya mere ị ga-eji fis a n'anya. Abụ m Chiziani Kpakpando ka anyị na-eme n'ụlọ ọrụ kara aka ebe anyị nọ wee na-eti oche. Ọ bụ Solid FM. Ịhapụ ya n'akara 100.9 ị na-anụ olu m. Tata mụ na gị ga na-akpa ya. Ihe nji buru ụzọ wee kọwara gị maka nrịanrịa bụ na ọ bụgoro nke zuru mmadụ niile. Onye ọbụla ga-ewepụta akụ na uche ya na ihe o kwesịrị ime, weta ndụmọdụ ya ka a ga-esi wee memina nrịanrịa, chụọ ya ọsọ elu ana. Ọ bụrụ na ịbụ onye omenala na ịbụ okenye, ị ga-amata ka ndị gboo si eme ihe batara n'obodo. Nrịanrịa batara, a na-achọ ụzọ ya. Ọ bụrụ na nchekwa ezughị oke, na-ewe ka obodo si emazi jijiji n'ime obodo. Ndị ichie, ndị dibịa kara aka, ndị ma ihe, ndị okenye na-apụta wee kpọkwa chi ha. Aka na-eme ya tata. Anyị na-agwa unu na nke bụ eziokwu bụ eziokwu. Ọ bụrụ na ọ ga-ekwe gị mee, ị hapụgodu ihe a isi a niile asara gị,
jụta ndị biri ndụ na gboo, ndị ichie, ndị okenye ka ha ji bi ndụ wee mesịa wee dị ogologo ndụ na-eme nke ọma. Ihe m na-ekwu wee bụrụ ọ ga-ekwe mee ka anyị jikere nọ ebe a wagoro ndị bịara, ndị nke ndị ọcha imego omenala ha mechie ya ike wee fụ ka o si dị, fụ na ọ naghị adịgide, na-enweghị ebe ihe niile dị, na-enwekwaghị n'ebe ihe niile na-adịghị. Ihe m na-ekwu wee bụrụ na otu Chukwu si kee ndị na o kere ha na agbụrụ nke ha, kee ha n'ihe ga-adịrị ha mma, mere na ndị gboo nechara ya wee sị na nkwụdịbe mba na-eyelu mba nri. Chineke kesịrị anyị bụ ụmụ Igbo n'ala Igbo wee were ala dị mma wee kee anyị, wee zie anyị ụbụrụ anyị ga-eji wee were ihe niile ahụ o kere anyị wee dozie ebe anyị, wee jiri a na-eru nri, wee na-agwọ nrịanrịa, wee na-echekwa obodo anyị. Abịa na nke a ga-agwọ n'ọgwụ, agwọ ya n'ọgwụ. Abịa na nke a ga-agọ na mmụọ, agọ na mmụọ. Ọ na-adị ile. Anaghị ezu ori ka esi ezu ya tata. Anaghị akọ asịrị ka esi akọ ya tata. Mmadụ anaghị ewere ihe nke mmadụ o jesuo ya imi. Ụfọdụ jizi ịkwa iko eme nganga. Ejụọ ya nwata nwanyị a na-eti aka n'obi si oge ya na onye nke a mere, nwoke nke a mere, o ji mee ya nke a, ya agbawa ya obi maọbụ ọ gbawa ya obi. N'ọbụ ihe onye nke a mere ya ji jekwuru onye nke a, ya onye nke a bidokwa ihe nke azọ mere ejekwuru onye nke ọzọ. Nwata nwaanyị a na-ama agbọ nganga na-agụ oge ọgụ agụgide. Ọ bụrụ na tupu ọ nụọ onye ọ ga-anụ na ụmụ nwoke ya na ya yigoro, maọbụ ụmụ nwoke nụgoro ya na-amaghị o ji egwu egwu were ike irugo 50, o wee bụrụ alụ. Ọ dịghị otu a na gboo. Ọ dịghị otu a na gboo. Ejighị ụdị alụ a akpa nganga. Ụmụ nwoke ụfọdụ pụta, otu aka onye nwaanyị nke, otu aka nwaanyị nke, otu aka nwaanyị nke ọzọ, o wee ike ọgwụgide, ọ na-elu narị. Ọ bụ nwaanyị ya na ya megoro, ọ nụghịkwa ya. Ụfọdụ bụ ndị ya na ya bigoro, bite aka, emesịa ha gbasaa. Ihe niile agba alụ. Ọ dịghị na gboo. Anọgide asị na nrịanrịa si otu ahụ efekwa, a wee na-aga. Ụmụ ihe a niile adịghị na gboo. Ndị Igbo na gboo na-edebe onwe ha nsọ. Ihe a na-eme, ihe dị mma na-eme. Mmadụ a na-akwanyere mmadụ okenye ugwu ruere ya. Ndị okenye ejikọ aka, ndị agbata obi ejikọ aka wee zụọ ụmụaka. Onye fụ ife alụ n'obodo ọpụta okwuo ya, wee mee ka udo wee na-achị. Gịnị emeziri ugbu a? Ụfọdụ ojizi alụ akpa nganga. Ụfọdụ bụzi ebe ị ga-apụta ịfụ onye ebe ha nọ wee na-eme oringo. Nwata pụta ọ na-etu ọnụ na ya napụrụ onye nke a ego nke a, napụ ya nke a, napụ ya nke a. Ụfọdụ a na-etu onye nnapụ, ọ na-aba. Ya nọgide asị na o gbuo n'ozu. Na-echekwa na igbu ozu a na-akọchara. Ụfọdụ adịghị ama na ha na-egbu ozu n'ozi ya, mana ihe ọ na-eje adị mma na ụfọdụ na-aghọta ya bụ na igbu ozu a anaghị anọte aka sị na onye ahụ nọ n'ala na ọnwụọ na pie, maka na ihe eji tụọla mmadụ ka a ga-eji tụrụ gị. Egbue mmadụ, echekwana na ị ga-anafere. Ịnapụ mmadụ nke ya, echekwana na ị ga-anafere. Ịkpọrọ nwata nwaanyị mmadụ na-atụfe ya na-akwagharị iko, ị na-eme na ịma ihe ị na-eme, ị ga-ebe akwa ya. Emesịa ịnụ ọnụ nke gị maọbụ ịmụta nke gị, ụmụaka ebido taba gị afụfe tara ndị ọzọ. Ụmụ okwu a na ihe ndị ọzọ ka anyị ga-eji wee banye tata, mana isiokwu ga-ejikwute ya bụ ndị gboo. Mana ebido m wee sị ọ bụrụ na ịma ihe gboo na-ewe ka ndị gboo si ebi ndụ, ihe na mee n'obodo akpọkwuo.
ndị a niile bụ ndị omenala. Eburu dibịa, anyị na-ajụ gị kedu mbọ ị na-agba ịfụ na nchekwa zuru n'ala Igbo, ka ebu dibịa na-ezo ezo, ka ihe ị na-eme odoho gị anya. Oge gboo ndị dibịa na-abụ ihe ike maọbụ ihe ịtụnanya maọbụ ihe na-eme n'obodo ha, na ndị obodo egwu bata n'obodo, ọ ndị dibịa na-apụta na ndị ichie ndị okenye abịa mara ihe a na-eme, ha chụọ egwu ụkwụ elu ana n'obodo. Anya na-abịa n'obodo, ndị dibịa ndị okenye na-apụta wee mee ihe ha kwesịrị ime. Kedu ebe unu nọ? Ka unu bụzie dibịa na-achọ so ego, ndị unu ga-esokwa ndị a na-asị isi, sakwa ha isi, nara ha ego wee tụọ achị dị iche iche. Ebu dibịa dị ile ka ebu dibịa na-achọ sọ akpa ya. Dibịa gboo na-agba ọlụcha ọlụ, ọsị je nele, ọsị ndị ya lụọ ọlụ ha je nene ọ dị mma abịa kene. Mere na ndị dibịa gboo gboo bụ ọgaranya ngadanga, ana m ekwusi ike, ọ bụ ha bụ ndị eji biri n'obodo. Maka na ọ na-abụ ha mechaa ihe, ọ na-edu ha ya nke ọma na ihe ha mere dị mma. Ị gaghị emecha ije n'ebe ọzọ nje ya ekele, ha ga-ama ọ ya mere ha ji bụrụ dibịa. Mana ugbu a gịnị ka anyị na-afụ? Ụfọdụ a na-akpuchiela n'ime obodo, jewechaa ma ndị na-agbara ha ọsọ ahịa. Ije n'ọdụ ụgbọala ụfọdụ maọbụ ebe ndị ọgbatumtum na-anọ, ha eje na-echa ha mmanya ka na-ekwu afọ ha, eju ma ha afọ asị gị na-ama ya, ha na-agbasa ozi. Mana ihe anyị na-ekwu ebe a bụ eziokwu. Ịbụrụ ezigbo dibịa, mara na oji ọfọ na-ana, na ị gaghị eme onye ji ọfọ, enweghị ihe ị ga-eme ya. Ọ bụrụ na ị bụ ezigbo dibịa, kedu mgbe ị na-agba ịfụ na nchekwa zuru n'obodo gị? Eburu ezigbo dibịa, kedu mgbe ị na-agba ịfụ na inyere aka gwọọ nrịanrịa dị iche iche a na-amaghị? Nwanne nne m Benewanedan na Ogbeka Agba na Nkanụ na-abụ ewere ka o si dịrị mmadụ n'oge ahụ gboo gboo, agwọta gị maọbụ na-ewu ụdị ihe mere gị, ịbịa ịdị ndụrụ ebe ahụ, o jee banye na akpa afa ya wepụta ihe ọ ga-ewepụta, o meghị ya. Onye agwọtara ọ na-agwọ ya oge ahụ. Onye nrịanrịa dị iche iche, ụfọdụ nrịanrịa dịkwanụ ọ na-agba n'ike ya, onye ahụ ewere onwe ya. Ọ naghị ebu ụzọ si gị weta ego, ọ na-ebu ụzọ eme ebe ọzọ ndụ, mechaa na ama ya ama n'obodo niile na Nkanụ. Ụfọdụ ndị okenye ga-agba ama akaebe. Nwanne nna m bụ Nwafọ Bonovo, ofe ha ọ ndị jiri gboo gboo. Dibịa karịrị na gboo. Ọ na-abụ ije na nke ya, o buru ụzọ wee nene mara ihe ọ ga-eme
ka azọta gị ego nke a ga-enye gị o wee dozie obodo. Ndị a na-agwa gị emechara adị ogologo ndụ ugbu a mụọ ọtụtụ ụmụ nụọ nwaanyị. Ihe ha were na ana ọ bụghị sọsọ na-agba anị be anyị ka ha were, maka ihe a na-eme ụfọdụ na-abụ ha mesịa asị ha na ihe ha mere dịkwanụ mma, kama na enweghị ha ga-enye ya ka a bịa waye ha ana na be ha, mere na ụfọdụ na ime ha wechara ana mana ụgbọ ọka si na-agba jee na-akpụ ugo a na-enye ha n'ebe a na-akọ ugbo. Gịnị ka a na-afụ tata? Ọ bụ ndị agha ukwu, ndị jizi omenala ndị mba ọzọ wee na-agba afa. Asị na ha na-agba afa na ha na-eme omenala. Otu ahụ na-eji ụfọdụ n'ime ashị ka ha na-ashị na-anara ndị mmadụ ego. Ụfọdụ tupu ilu ebe a mkpajide gị eburu ụzọ jiri ego maja gị bụ ego ofu ego a na-agwazi 100,000 ndende na ego ịfụzie dibịa ụdị ụgbọala ntụ oyi ọ ga na-agba na ụdị otu ọ ga na-anọ. Nke a kwesịrị igosi gị na ụfọdụ ndị a na ọ bụzikwa ihe ekwuru ka a na-eme. Anyị anaghị asị na ha na dibịa ekwesịghị ịgba ọgaranya. Ekwuo na mmịakwuo ebido n'isi n'oge na-agwa gị ndị mara dibịa kara aka ọha na-eji obodo, ọha bụ ndị isi, ha so na ndị isi n'obodo na-achịkwa obodo, ha na-abụ ọgaranya ngadanga, mana ọ bụghịzi ka esi eme ya ugbu a. Maka na ọ bụrụ na gboo na ndị dibịa kpọchagasịrị afa na ndị gboo pụtara, ọ bụrụ ndị n'ụlọ ahịa ndị agha bịara n'obodo ha ga-echeta ndị ike be ha, ndị dibịa ha ewe ihe ha megasịrị mere na agha erighị ndị be ha, ewe ihe ha megasịrị mere na a na-akwanyere obodo ha ugwu na-atụ ha egwu. Maka gịnị? Maka na ha were ụdị ndị dị ike ga-apụta na ihe mee ha aka nwekwara ụdị ndị a. Ọ bụrụ na e were ya, kedu maka nchekwa ọ dịzikwa n'ime obodo? Ije n'ime obodo ụfọdụ ị na-afụzi ebe ihe na-efu, ndị ụfọdụ adala rụzi ụra jiri anya na-abụ kwuo ụlọ afụma maka ihe ụfọdụ na-eme. Ụfọdụ ndị ntorobịa naziri n'ime obodo ugbu a wee na-eme alụ dị iche iche, mana ewere ndị ichie, ewere ndị dibịa. Ihe m na-ekwu n'ụbọchị nke taa bụ eburu dibịa n'ezie na-eme omenala mana ị na-ezu ezu eme ya, ị mara na ịmaghị ihe ị na-eme, ịpụta ihe ewere ihe ị ga-eme ịkpọkọ na ndị ichie anaghị apụta gbaba ya n'anwụ na idu ihe ị ga-eme ya na-afụ ile ya, na-afụ ya ozigbo ozigbo. Ka m gwazie gị nke bụ eziokwu na ndị dibịa na-agba na ọ bụ ha were ndị ichie ndị okenye ha banye n'ime mkpuke eje lụọ ihe ha kwesịrị ịlụ. Anaghị alụ ka afọ ha, anaghị alụ ka asị na ha bụ nke a, mba. Ha na-ewere otutu niile wee nye chi ha na chikere na igwe na ala, ihe ọma na-eme. Olee ebe ndị dibịa nọ? Nchekwa wee bụrụ ọyụpa n'ime obodo. Gịnị ka unu na-eme ịkpọkọnata ndị dị nta eme ihe kwesịrị ime? Ndị na-aga ime ọhịa na-achụ nta n'ime ọhịa, ewe ihe a na-eme. Nchekwa atọ ọ bụghị ịpụtasị na ebu nke a ihe eji amazịrị dibịa bụ ụgbọala onye ọ na-agba, ọ sị na ya bụ dibịa. Ụdị ndị ihe niile a na-eme anwansị ịpụta n'ebe anụ afa ya dị ufe ị ga na-afọ bụzi ụfọdụ narị ewere agba akwụkwọ omenala ndị bịara abịa, ụfọdụ na-erucha ma ise okposa ya ebe a, ọ na-asị gị na ya sokwa na nke ọgbara ọfụ, sokwa na nke omenala. Ọwachi ị gaghị efenu chukwu na-agba ofu chukwu ma ọ bụ chukwu na-agba otu mgbe. Ị ga-ahata nke ị ga-eso, nke doro gị anya, maka na oge o mebere gị yara mee ya ịmaazi nke ị ga-eso, ịmara na ịmaazi ihe ị na-eme, mana o doo gị anya ụzọ ahụ ị kwụrụ ekwuchie ike n'ime ya wee na-eme ihe ọma. Ya bụ biko ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa bụ gịwa na-eje
na-eje na nke dibịa biko ifie ise a n'anya mara ebe ị na-eje mara nke bụ eziokwu. Ndị ichie ana m agwa unu biko nụ ka anyị na-achite na ka ndị be anyị si chekwaa be anyị ala ime obodo be anyị ọdịile gboo. Jee chọọ ọnụ ndị dibịa kara aka unu mara ihe unu megoro mejọọ ala bụ unu jenu ya ọnụ yọọ chikere Igbo chikere anaba unu ka igwe na ala mee unu ihe kwesịrị ime ka udo wee chibazie ka obodo wee dịba mma. Unu mara ebe a nọ mejọọ na unu mejọrọ ndị okenye biko mara onye mejọrọ si je ya ọnụ ya nụ. Ndị na-agwa bụ ndị ichie ndị iji ndị be anyị na-akpọ ha ndị iji ọ bụghịkwa ndị iji ọgbara ọfụ eje eme alụ dị iche iche maka na ụfọdụ aghọtasị ihe ha na-eme. Ụfọdụ bụ ewere ikpe ha kwesịrị iji eziokwu wee kpee onye kwụkarịa ụgwọ ka ha na adụnyere ha wee na-anwụrụ n'oge chi ha n'elu maka na oge si na-ebu nke a abụghị ka ụfọdụ n'ime ha na-afụkwa na ụfọdụ n'ime ha nọzi ọdụ ndụ ọnwụ ka mma o wee bụrụ alụ ha kpazi atụkwasịrị onwe ha n'isi na ajọ ikpe ha kpere mere na ha nọzi ọdụ ndụ ọnwụ ka mma maka na nke omenala adịghịkwa na echi mba ime ya ị ga na-afụ ya ị nọ n'ihe ndụ fụta afụfụ nke gị ijekwa anụ n'ebe ị ga-eje tọkwara ya na-aga. Ụfọdụ na-atachazi ama afụtadoro ụmụ ha mana oge ahụ ha na-agbere ife ha na-afụta ha na-eme na nsogbu adịghị mana nsogbu dị. Ya bụ na ihe m na-ekwu bụ ndị izi eziokwu ndị okenye eziokwu pụtasịanụ ka anyị dozie n'ala be anyị ala Igbo ka amara nke bụ nke. Kedu ka ndị ichie ga-anọ unu amara na ewere onye na-emebi afọ unu si na ya bụ dibịa mana ọ na-alụ ka ọ na-eme unu ahapụ ya. Ihe unu ga-eme unu amaghị unu jenu gaa na gọọ mmụọ bụ unu ka ọ dị mma. Enekwara akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu nke m na-ekwu n'ụbọchị nkịta ka a ga-esi wee chọta ndị ichie ndị okenye ndị iji na ndị dibịa kara aka m ihe a na-ekwe ma ihe ekwe na-akụ ka edozi ala Igbo ka wee dị maka anyị na-achịna na omenala Igbo mee ka nchekwa tọrọ atọ wee dị n'ala Igbo dị n'ime ime obodo. 09097711009 maọbụ 09023111009 ya bụ maka ndị na-anaghị ata aka anyị na-eti efu itoolu asaa asaa otu efu efu na itoolu maọbụ efu iteghete efu abụọ atọ otu efu efu na itoolu kpọọ ịsụọla Igbo yere gwa ya afa gị na ebe isi akpọ wee tinye ọnụ n'okwu. Ihe anyị na-ekwu wee bụrụ ka ndị ichie ndị ezigbota dibịa ga-eji wee dozie ala Igbo. Gwa m afa gị na ebe isi akpọ. Ndị ka ị mere nwanne m Olise unu anọghị n'afịa tata. Ọ ga-adịcha mma nwanne m, ọ ga-adịcha mma. Ma anọ na-emechichala ọgba ete mechie ya pịa. Hey, ọ ga-adịcha mma. Ana m ekene na okwu wepụtara amaka. Ihe a na-ekwu maka ya bụ maka ihe ndị Igbo ihe omenala. Iya. Mana ewepụ ihe gbasara nke dibịa mana a na-abịa na nke ahụ. Ị mana o nwere obodo a na-akpọ Agazian ọ dị na okpuru ọchịchị Anambra. Nwoke a ihe a na-agba ya bụ ọfọdụ maọbụ a na-abọghị ya ọfọdụ maọbụ na-abọkwu n'obe nka. Ihe nwoke a na-alụ n'aka ebe a na-ha maka ndị ọkpụkpụ ebe a na-ha maka ọkpụkpụ n'Enugwu a anaghị alụ ihe nwoke a na-alụ.
nke bụ eziokwu bụ na onye ọbụla gbajiri aka ma ọ bụ gbaji ụkwụ eburu nwoke alụ ebe ahụ ọ ya atụdo wọta $1 ọ ga-ebu ụzọ dọbagoro ndụgụ emechaa ọtịgo n'iji mmanụ n'iji weta efugono ya nọ ọ ya ka eji ama ndị ezigbo dibịa n'ụzọ dịgasị iche iche onye nwoke a na-alụ n'aka ọ ka na-akarị ka mkpụrụ dị azụ dịka na ndokwa ise ndị dibịa ọdịnala ihe na-arịa biko ha jisi ike debe nke bụ nke ezigbo ya ha eme na nke bụ wayo maka na onye ọbụla ihe ndeke wayo anaghị ejidekwa onye ahụ onye mebe uche onye ahụ dị ya omenala amaka onweghị ihe dịka omenala dị mma nke onye na-eme bụ ezigbo ihe ejisi ike ọ ga-adịrị ya na mma Olise ọ ga-adịrị gị na mma onye bụ n'ebe nke abụọ nke ezigbo ya onye ahụ ha ka o ji ka o wetara ya na mma nwanne m Olise dịkwara gị nwanne o daalụ Olise na-anụ anyị dịka Olise ji kwuo ya na ihe anyị na-ekwu ebe a bụ ka o si dịgbo ndị ma ihe a na-ekwu maka na ibube ego ụzọ ịdaa mana ibube ọrụ ọma ụzọ ịfụ akụ na ụba esi ebe niile o rute gị orute ụmụ gị gwa m afọ gị na ebe isi akpọ ndị ka ị mere nwanne ebe ka isi akpọ gaa n'iru gwakena ya afa gị o ihe a na-emekwe dị mma mana nkọju nke bụ na ndị dibịa adịghị agwọzi ha siri ha gwọọ ọ nwere dibịa ya si ha gwọrọ gị ọgwọrọ gị ala so ihe na-ekwu n'ime ya bụ biko ka anyị dọ ndị dibịa ya aka na ntị ka ha na-agwara anyị ezigbo ihe ahụ gị gwọọ ekele m gị o daalụ nwanne gwa ya afa gị nna Yorugo ọ ga-adịrị gị na mma daalụ ọ dị mma nna anụ ya mana isiokwu anyị kpọmkwem mbụ ụfọdụ na-eti mkpu na nchekwa mgbe ka ọ dị ndị gboo anaghị eje ọ bụghị pụta n'ụgbọ ọgụ mba ọ bụghị pụta tigbuo zọgbuo ha na-eje gụọ a n'ibe ha na-eje mee ihe ha kwesịrị ime jee ya n'okiriki ka be ha si jedebe akpọta ndị ma ihe kwesịrị ime na anabe ha ihe na-achụ ndị ori ihe na-achụ ndị omekome eme ya na be ha agọchibido ya agọchibido ajọ ihe ịbata na be ha owere onwe ha ihe m na-ekwu bụ na ewe ndị obodo anya na-eme na be ndị ọzọ ọgbaghara na-adị na be ndị ọzọ ha na-agọchibido ọgbaghara na ha abata na be ha ụfọdụ bụ ndị ewere ka nrịanrịa na-ekwesịghị ha na-agọchibido nrịanrịa ajọ nrịanrịa ọ gaghị abata na be ha a na-emezikwa ya ebe ka ndị ichie ndị iji nọ ọ ya ka anyị na-ekwu gwa m afa gị na ebe isi akpọ ọ dị mma nke ewena ka o si dị maka ndị ka na-ege anyị na ọ bụ taa bụ izizi na-ege anyị akara ekwentị eji akpọ atinye ọnụokwu bụ 089 771 090 ya bụ 090 9771 109 ya bụ 1009 ma ọ bụ 090 2311009 gwa m afa gị na ebe isi akpọ ndị ka ị mere nwanne ebe ka isi akpọ na afa gị nwanne ogbueju imere aka ọshị ndị ife mere eji vụdekwanụ go deleje anyị ndị ebe ị dara dele bụ n'ụzọ nwa amụrụ n'ụzọ ọkwa ya nwa dele bụ nwa amụrụ n'ụzọ ngwa gaba n'iru ana m ekele ewu nkuku ịdị fight anyị na-achọ n'obodo enwe mma nta anyị mana ọnwụgwo agwọta mmadụ
ịkpọtara ụnyaahụ ọgwụọ ya ọkpọcha ya ọ dị mma ibe ọ ga-achụ bụ ibe ọbụla chi doo mmanụ uweru ga kenye ya and iwetekwa n'ibe ọbụla iwetere ọ narụ gị anapụ ụkwụ ọdị nkọbọ na 20 kọbọ ka nchịga nkene ofe bịa na enwere ebe ọdọrọ n'ọnụ ndị ajọ mmadụ na-emebi ụbọchị kịta enweghị nke biko dele nwanne m nwoke ihe ị ga-eme bụ ụdị ndị dị otu a anyị chọrọ ịda na-akwalite ha onye fụ ụdị ndị dị otu a anyị na ha chọrọ ịkwalite ya ka ndị be anyị mara ebe ha kwesịrị ịda na-aga ka a ghara ihe wọrịzi ha ụfọdụ na-ele a na ya dibịa emechakwa ịgwacha ihe niile a chọrọ ka agwọ etu awụ n'eji onye mara ụdị ndị dị nta ka enyebere ndị a pụtaba ka ụwa mara ha daalụ ana m anụ n'ihe nọ n'ime bụ na ọnwa adagonara anyị nwoke a m kọrọ Afrịka enweghị nwa ya ọzọ kwụziere ifenụ onye dị na nwa ya ọzọ kwụziere ya ọ dị mma ewere onye makwara onye ọzọ Chineke ga ha na-enye ndị Igbo ndị Chineke nyere amamihe daalụ ya gazie nwanne o ọ dị mma gwa m afa gị na-ebe iche akpọ afa gị ka m weziri onye nke a gwa m afa gị na-ebe iche akpọ afa gị na-ebe iche akpọ ana m anụ gwa m afa gị na-ebe iche akpọ biko ọ ka edebeghị nkwadobe ka anyị were onye ọzọ gwa m afa gị na-ebe iche akpọ gbadata ya waba eze odogwu ụbọchị ọma ọ ga-adịrị gị na mma ezigbo mmadụ nke eziokwu bụ na ana m ala ike ọnọkọ gị maka na ikpe mara eziokwu aka azụbịa ụfọdụ ndị na-adị na-aghọtasị gị n'ikwu omenala ọ bụ ifu ka ị na-akọwara ha na aka adịghị n'ihe gbasara ọbara omenala ọbụla na-ebetu ọbara efu mmadụ igbu mmadụ aka ga-adịghị aka mụ na onwe mbụ nwaba eze adịghị ya maka na ihe iji tụọrọ mmadụ ka ihe ejitụ nke a bụ eziokwu nwanne nke a bụ eziokwu o wee bụrụ nchekwa n'ọrụ nchekwa ka ị na-ekwu ihe so na-eme ọ dịka ọrụ nchekwa esi ozi ike bụ na maka na ịma na ije oku ana ebe a na-eme emume a na-akpọghọgo onwe ihe iji ọgba wufuo ihe akwụ ụgwọ ya mgbe gboo ọ na-abụ igwe na-enwe ndị ichie nwee eze mmụọ onwe ihe mere abụ eze mmụọ zufu ya ọrụ jụọ ọrụ ka onye obodo zuru ọrụ maka na onye obodo zuru ọrụ na-eji isi agbawa dọ nweta ihe obodo chọrọ mana tata obodo ndị igwe nke anụnwa na-eji baịbụl ezi n'ihu ọrụ na-epretendị iji ime ọsị gị na ya bụ igwe Jizọs ekele ọrụ eke anyị ada akọtọ nke mmadụ nke anyị bụ omenala Chukwu okike obiọma nke a bụ eziokwu ya bụgo Jizọs o wee bụrụ ya ha nche niile nwere ike ọ bụrụ ofu ihe ka ha na-alụ maka na eziokwu ka onye ọbụla chichi kwuwe ịghọtago naanị ihe na-ebu na ndị be anyị tata ji ejiri adarada wee na-eme nke ha ndị dibe afọdụ n'oyi ezu ọnụ ụbọchị Chineke na nke ọsị ya bụchikwuru igwe Jizọs dibe ya na-adị ihe jedụ ihe igwe na-ezuru ozu ibu igwe omenala ibu igwe na-eche obodo sọ sekpọbụrụ n'ime ya bụ na onye dibe ọbụla iwuru ji baịbụl okokpu ihe na Jizọs Kraịst ọ bụghị dibe ọ maghị ihe ọ na-eme onye oshi ka ọnwụ so ihe ka ntị ka mgbokwu na-anọ mgbe gboo na-abụ onwe ihe na-emere ndị Igbo agbakọta akpa ihe ahụ ọkwụsị ọrịa na-abata asọpọtụ ndị omenala ọkwa ife onye a na-eme ọma mbata n'Igbo a mana ha nke niile na-agba ọsọ na ha na-efe Chukwu anyị na ha na-efe Jizọs anyị na onwe anyị na-efere Chukwu okike ọbịọma mana mbọchị ikpeazụ ka anyị ama onye na-efe onye na-ekwu eziokwu nke a bụ eziokwu na ọ ya adịrị gị daalụ wabeze ọ ga-adịrị gị na mma mana ihe m chọrọ ịlụtụ aka abụọ na tupuri ewebe asambodo tupu ndị ọcha abịa wee were mkpara ebe ndị ụfọdụ mechaziri ha sụọ na bekee ha bụrụ warrant chief ọ dị ma dịka m si ekwu na ihe m na-ekwu na tupu ewebe mkpara maọbụ ube asambodo ebe ụfọdụ ndị akpọba ha eze na ọ na-abụ ndị
kachasị tọọ na ụmụnna onye iji ụmụnna ewebe ndị iji na ụmụnna n'ime obodo ha pụtasịa n'ime ndị tọrọ ahụ ewepụtazi onye kachasị tọọ ha n'obodo ahụ anọrọ ebe ahụ wee na-eme nzukọ maka na Igbo na-achị dịka esiri tọọ otu a ka Igbo si achị nke ha n'ọgbọ acha n'ọgbọ onye kachasị tọọ ewere ya bụrụ na ọ ya bụ onye ndu onye isi bụrụ oyi ihe m na-ekwu bụ na n'oge a ka ndị ahụ kachasị tọọ ndị ochie ndị ichie ndị okenye obodo na-ebu ụzọ ya apụta ha kpọọ eze mmụọ obodo ha na dibịa akpa na ịlụtụ aka n'ihe waba eze na-ekwu alụ na-abata ndị njọ na-abata ha eje gobido ya unu amara na ọ na-abụ ichie gọfọ ichie chụọ aja na ọ na-adị ka ewere ya ihe ndị mmụọ n'aka mere na ha bụ ndị ichie na-eje gọọ wee were obodo wee fee n'aka Chukwu kere ana ha ihe ọma ewee mebe alụ ewee gbaa ọsọ gwa m afa gị na-ebe iche akpọ afa gị na-ebe iche akpọ afa gị na-ebe iche akpọ ọ dị mma gwa m afa gị na-ebe iche akpọ gbadatanụ ya o afa gị na-ebe iche akpọ ndị ka ị mere nwanne ndị ebe iche akpọ na afa gị o ọ ga-adịrị gị na mma nwanne o biko onye na-achọ itinye ọnụ ugbu na omenala dịkwa mana omenala dịkwa mana ibe m na-achọ ka m tinye alụ n'ife a na-emegasite n'elu ụwa bụ ọ bụ na asị anyị nwa asị ndị omenala ana m anụ asịsị isi na omenala wepụta ihe ejiri ebiri anyị ga-ewepụta ihe nwa ọ bụ ndị na-achị anyị a ga-egokwanye nsịpụta ife maka mma achọ ịtụnyere gị alụ ka mmadụ ga-atụtụ n'onwere n'obodo anyị na Nsụka Asadụ o nwere one man ndị ori aga na nke ya orugbo ndị wee kpọọ asị na ọ bụrụ nwaanyị amalite a ga-eme unu n'ọbụla na-enyeleta anya na agba ụlọ nkịtị onye eruzi wande ọsịa unu kwado m unu gazie kwụrụ mamụ ga-akwụzi na be ya so gịnị wee mezie ndị ori a wee gazie na ọ bụrụ na ọcha wee gbadebe ebuman adefere wee na-aga agaba mbọta ọzọ ọfịcha wee gbatinye n'ebe ebuman amarọzi ebe a na-aga so ụmụ ihe omenala a dịcha nnọọ nke bụ ya ga-asị nnọọ sị gaa na n'ebe na-ụzọ abataka na obodo n'obodo ga-ekwubie ya ndị omenala wee nwere ike ịga jikọta aka ọnụ wee were ihe wee dote ebe a nwanne m nwoke ihe anyị ji ọya ka anyị ji ekwu ihe a n'ihe a bụrụ ọzọ oge ndị mmadụ ga-eche ndị niile bụ ndị ụmụnna ka onye ọbụla pụta onye ezozi n'ezo enwere onye ga-asị gị ekpenara chi gị otu isi kwesị ikpe ya ị na-ekpere n'ụzọ nke gị egbochi na ndị ọzọ onye ọzọ egbochi na nke gị ọ bụrụ na ndị obodo ma ihe dị mma ajeghọ ndị a na-eme ihe a eme ya ka ọ dịrị obodo niile mma na anya oge emere ihe a niile ndị ọzọ fụba uru ya ha na-ekwenye n'ihe a na-ekwu maka na ụfọdụ bụ ndị amụrụ ugbu a kemgbe a mụrụ ha mụnyere ha na omenala bịara abịa ihe a na-akọ ha ghọta ya ọ na-ọba na ntị nke osi na nke ọzọ n'ọzọ oge ndị ichie anyị na-akpa afọ ugbu a na ndị dibịa bụ eziokwu ọpụta mebe ihe anyị na-ekwu ha na-afụ ya n'anya hapụ kene ndị ọchịchị na nke a akwa na-eme nzukọ ụmụnna ndị ụmụnna wepụta ndị onye kachasị tọọ ha jee nzukọ wepụta ewe onye iji a na-akpọ na be anyị a na-akpọ ya onye iji nna m ochie bụbu onye iji agba na a na-eme nzukọ na be anyị na be nna m ochie eme nzukọ ka obodo ga-esi dị mma ọ ebe a ka a ga-akpa alụ ewepụta onye ihe a ga-emere obodo ndụmọdụ na-achọpụta ihe ndị anyị ndị Igbo maka ndị na-achị eti wee na-emebi isi ihe anyị kọrọ n'ubi dịka onye ọbụla makwa nke o jikwe ya wepụta ya maka na ọ bụ afọrọ m ka mmadụ ga-esi ekọtụ ya akọrọ n'ubi aga mebisie ya dịka ndị omenala onye maka ihe o ji na-ewepụta ya ọkọ na mmadụ ga-aga bụrụ ego ga-agbawa na-efe ịma na onye ahụ nwere ihe o ji wee biri e nwere ihe ọdịnala ka a ga-egote n'ime ọfịa efi arụpụta enye anwụọ daalụ ka anyị were onye ọzọ maka na oge na asịsa anyị kwarapụ gwa m afa gị na-ebe iche akpọ
mbụ Ikechukwu Ejikewa akpọ. Esi m Enugu akpọ Kokam. Ngwa gaa n'iru Ikechukwu. Ekele m go ihe unu na-ekwu ụdọ ya amasị n'ọbụ na ọ dị m ka ebidokwere late maka na ndị okenye anyị anwụchikpọrete mana ka ochi na-adị na omenala dị mma maka na nkọwa nke mụ ghọtara na omenala bụ eziokwu na mgbe omenala na-aga n'iru nọọ echiche onye ọbụla onye obodo ọbụla bụ onye ndị na-afụta si na onye a bụ onye ha chọrọ ka ọ bụrụ igwe na be ha onye ọbụla kwekọrịta ọ bụrụ igwe den mgbe a kwaziri ụkwara ọdaka ọnụ mana ugbu a na gọọmenti abịa ha si na gọọmenti haus enye anyị igwe n'obodo nọrụzie na gọọmenti haus na kọntrol igwe obodo ọ dịka ọ na anyị amaghọzi anyị na-eme anyị bụkwa ndị izuzu weftere ọchịchị onye kwuo uche ya mana ndị ọcha gara nara anyị gụma ya demokrasi ga na akpara anya ya ihe anyị bukwere ụzọ mewe so ihe m na-arịọ bụ gọọmenti wofe ka na ọchịchị ime obodo ka ndị okenye anyị na ndị ọha jiri ka ha na-ewufute onye ga na-abụ ikwu obodo ha chere m na-esi otu ahụ n'obodo anyị ga-ebido dowa mma kwebe ga-ebido gawa n'ihu. Daalụ nwanne, daalụ. Ekene m gị. Daalụ. Ọ dị ma anịwa Njọmogbu ji zitere m ozi ọ sị Chizi wee na-aza ya ọ sị n'ime obodo ya bụ Osue n'Ọkpara nke dị n'Amagunze na-ewere ite mgbọrọgwụ mmiri na a na-abụ mmiri si na mgbọrọgwụ ahụ na-apụta n'ite ahụ na mmiri ahụ na-agwọ ọrịa onye agwọtara eji ya agwọ ya mana ugbu a na ha ebupụna ya wee na-ajụzi anịwa Njọm onye ebupụrụ ambanye mana ewe ndị buputere ewe ihe a ga-eme edozigbo ụmụ ihe a niile ọkwụ n'ụnụrụ ka ihe mere na obodo China ndị mmadụ banye na be nke ha na ụdị omenala nke ha wee na-achọ ka a ga-esi wee chọọ ajọ nrịanrịa ọsọ elu ana ndị nke were nke ha na-emebi ya. Kedu ihe mere ụfọdụ ndị ọ dị mma ka ha mebisiri ya ugbu a sị gị na ebe ahụ alụrụ a na-eji akwụ aka kwa mgbe nọọ ebe a ka ị ga-abịa nara ọgwụgwọ ihe apụta na ugbu a ebee ka ha nọ ihe a bụ arịkwute ihe a otu a ụfọdụ egbere echiche ka hapụ kene na-esiri nke a na-esiri nke ọzọ anyị agwana ụnụ ihe anyị nọ bụ eziokwu ka anyị na-ekwu. Iwere nke gị dị ile ndị nna nna gị ji biri tupu abịa bito aka ụfọdụ asa gị isi ka ije wepụ ya esi n'ọba ebe ị ga na-eje akwụ aka n'ụtụtụ na efifie werekwa ebe Chukwu na-anọrọ mana ụfọdụ ga-asị gị mba gaa m na Chukwu anọrọ na be gị maọbụ na Chukwu nke gị na n'ọdị nta n'ọsọ si bịa n'ebe ndị obodo zikwara aka uye aka wee tụọ ụtụ alụpụta asị gị n'ọsọ ebe a ka ị ga-abịazi ofu ya fee gị aka ihe a wee na-eme mana ihe na-ebe anyị ji ya sị nke ahụ dị ile ebe ejichagoro ebe ahụ niile fụ na ndị obodo ndị wetara na ihe batara onye ọbụla sị ka a nọgodo na be ha gịnị mere na ya ma anọ na be anyị wee dozie be anyị wee were nke anyị wee mezie kpaa nganga gịnị na-eme anyị? Biko ihe anyị na-ekwu bụ ọ bụrụ na ha kewe ndị okenye gbakọtanụ ka anyị dozie na ana anyị enenego nke ndị bịara abịa nkwụdịbe ha bụ were ike inyere ha nri nkwụdịbe anyị were ike inyere anyị nri mana ọ na-enyere na anyị nri ka anyị jiri nkwụdịbe anyị sie nri ka o nyere anyị nri mee omenala anyị ka o wee dị ile nwa mmụọ emegide na nwa mmadụ ma nwa mmadụ emegide na nwa mmụọ ọ bụrụ na ịbụ ajọ dibịa na-asa ndị mmadụ isi wee na-eme ihe ndị ọzọ sepụ aka na aka ewe n'ofe o mewe aka mmadụ maka na ị ga-ata afụ ya ma eziokwu ndị gboo mere dibịa ịnụrụtara ndị na-alụ ọrụ afọ n'anya ọ alụsịa ha zụtacha ndụ asị gị nke i were gị weta mere na ụfọdụ na-eme emecha ụfọdụ na-abịa kpọrọ nwa ha kpọpụcha ihe ụmụ ha aka ụfọdụ enyecha ha ana ụfọdụ enye ha ihe ọma dị iche iche ọgaranya abụrụ ebe niile. Ekele m onye okwu kelee onye nta biko nụ ka anyị mebe na omenala anyị mara mma ọ ga-adịrịrị nwoke ma dịrị nwaanyị mma. Abụ m Chizzy Ani omenala Igbo ga-adịrịrị
anyị ga-adịrịrị ka ọ dị n'o